Igbo dị mma, a sị na ntị ga-anụ ife abụrụ ma ọra ka okpu ata. Nke esonyego n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taa. Nke iri, Archbishop Reverend Valerian Okeke amachiela onye otu Kristi bụ Reverend Fada Magnus Ebere maka ikwu na ewezụga ndị Igbo na onweghị ụka ga-enwe isi ma ọ bụ ụka ndị otu Kristi ga-adị na mba Lagos. Fada Magnus Ebere kwuru nke a dịka otu onye na-esokwa ụzọ Kristi bụ Reverend Fada nọ na ụlọ ụka dị n'Ikorodu were machie ịgụ egwu ma ọ bụ ime ihe ọbụla bụ nke eji asụsụ Igbo were na-eme na ya bụ ụlọ ụka. Nke itoolu, ebutegozi ụmụ akwụkwọ abụọ ndị na-aga na mahadum Unizik n'ogige ụmụ akwụkwọ nke akpọrọ Williams Lodge. Ndị na mgbe ya bụ ihe mere kwuru sio na ọnwụ mmadụ abụọ a ka a na-arụ aka na o nwere ike ọ bụrụ anwụrụ ọkụ nke sitere n'igwe ọkụ jenaretọ na ọbịa bụ ihe gara n'ime ụlọ ga-asụchie mmadụ abụọ a imi bịa bụ ihe kpatara ọnwụ ha, kama na ndị uwe ojii nọ na ya bụ ogbe bụ ndị okwu a dị n'aka mere ka anyị mata na ọ bụ ndị dọkịta oyibo bụ ndị ga-eme nchọpụta wee mara ihe butere ọnwụ ụmụ akwụkwọ na-abụọ a. Nke asatọ, Paul Scholes bụ nkụ ochie gbaburu Manchester United mgbe mbụ ekwugo ma too odogwu nwoke na-agbara Leicester City aha ya bụ Ademola Lookman bụkwazi onye obodo anyị bụ Nigeria. Paul Scholes gara n'ihu kwuosio na ọ bụ Ademola Lookman bụ ọkacha ibe n'ihe gbasara asọmpi egwuregwu na Premier League n'afọ 2022. Nke asaa, ndị otu asọmpi egwuregwu Newcastle United nakwazi ndị FC Porto enwebego ezi mkpebi n'isi nwa Naija aha ya bụ Zaidu Sanusi bụ onye nke na-agbara FC Porto, mana ka anya bụ ihe siri kwụrụ, ndị Newcastle United na-agba mbọ ma na-enwe ezi mkpebi ka ha kaba arụfụ na ha gote nya bụ Zaidu Sanusi ka o soro bịa chịkọtaba nya bụ egwuregwu na otu Newcastle United. Nke isii, aka ndị uwe ojii toro ogologo nọ na Lagos steeti akpanwugo Fidelia Okoro, Perpetua Anyanwụ, Ana Njọkụ nakwa Agbakụ Mary Mba maka ịkpa nkata nakwa ire nwata nwoke gbara afọ 3 onye nke ha resi Victoria Chizaram dịka ya bụ ihe ọjọọ ha mere si pụta ife. Ya mere mgbe aka ndị uwe ojii kpara Victoria Chizaram bụ onye ha resịrị nwatakịrị a gbara afọ 3 mgbe a ka o jiri wee kpọọ ndị nya na ya si wee kpaa nkata wee mee ya bụ ihe ọjọọ dị otu a. Nke ise, Ned Nwoko apụtaghị ife na ọha nta akụkọ Instagram ya wee kwuo ho ha sio na akụkọ niile na-agafegharị kamgbe na ọha nta akụkọ niile dị iche iche maka anyanwa ịnụ nwaanyị ọzọ ka o mere ka anyị mata na nke a bụ asị asị. Nwoke a gakwaziri n'ihu kwuo sio na ọzọ dị ka ibe ya bụ na ọ ga-eji ndị uwe ojii ma ọ bụ ndị omebe iwu wee jide onye ọbụla na-eje na ọha nta akụkọ emetọ aha ya ekwu na ọ nụrụ nwaanyị mgbe na ọnụghị. Ọ gakwaziri n'ihu mee ka amata na anaghị ekpuchi afọ ime aka na mgbe ọbụla o nwere ezi mkpebi ịnụ nwaanyị ọzọ n'ụwa niile ga-amata dịka ha si mara mgbe ọ nụrụ ndị nke mbụ ọ nụrụ anụ. Nke anọ, ọmarịcha nwaanyị ahụ nwe egwu egedege aha ya bụ Teresa Ọnụọra ezigo ọhaneze ihe onyonyo ọfụrụ ebe ọ nọ n'ụlọ egwu. Ọ gakwaziri n'ihu wee kwuo n'enu ya bụ ihe onyonyo nke o kere ka ụwa niile kirie. O kwuru sio anyị nwee ndidi ghọchasie ntị anyị ike na mgbe na-adịghị anya na anyị ga-anụkwa ọmarịcha egwu ọzọ ga-esi n'ahịrị egwu wee dapụta maka ime anyị obi ụtọ n'obodo Naijiria. Nke atọ, Rino Ọmakiri bụ nwoke okwu ya na-adagbo wam n'ọha nta akụkọ agwago onye isi ndị uwe ojii nakwazi onye isi ndị Economic and Financial Crimes Commission nakwa ndị nke National Drug Law Enforcement Agency. O mere ka ha mata na naanị ihe ndị Naijiria niile chọrọ ịfụ bụ oge a ga-eme Abakiyere Akaje ma ọ bụ tee ya ule dịka otu esi eme onye oshi ọbụla n'obodo anyị bụ Naijiria. Ọ gara n'ihu mee ka ndị isi ụlọ ọrụ niile ọ kpọrọ aha mata na ọ bụrụ na ntị ataghị na ọ na-ewe ntị iwe maka na ọ bụ eme Okeke ka emere Okafọ obi wee dị onye ọbụla mma. Nke abụọ, ndị uwe ojii nọ na mba Ghana ejidego ndị Naijiria mmadụ 11 maka ebubo iji igwe kọmputa egwu ndị mmadụ chandum nke akpọrọ yahoo na nya bụ obodo Ghana. Ndị uwe ojii nya bụ mba Ghana mekwaziri ka anyị mata na ngwa ngwa ụlọ ikpe fụrụ n'aka ndị a nọ na nya bụ ebubo eboro ha na a ga-ezije ha n'ụlọ nga maka ntaramahụhụ chandum nke ha ji igwe kọmputa were na-egwu ndị mmadụ kemgbe. Nke mbụ n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị taa, Etinosa Idemudi abụ nwaanyị dị mma na-eme ejije onye ọbụla maara nke ọma n'ime obodo anyị bụ Naijiria agago n'ihu na ọha nta akụkọ ya were kwuo sio na o nweghị ihe dị njọ ọ fụrụ ma ọ bụ na okenye abụọ gaa mee ihe onyonyo ebe ha na-enwe mmekọrịta nwoke na nwaanyị. O kwuru nke a iji wee gbanyere Oxlade aja n'ukwu bụ onye nke ihe onyonyo ya gazugoro ọha nta akụkọ niile ebe ọ na-enwe mmekọrịta nwoke na nwaanyị. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu,
ọkwa ebe a ka anyị ga-adọbiri ya na akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taata. Ndị Igbo ana m asị unu na kamgbe mfụrụ ike dị ochi n'elu nkwụ ihe ọbụla o tetere nya ṅụa. Ọ ka bụlisi iche oku n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ya gazie.